ụmụnnem daalụnụ. Enwere ihe nwanne anyị nwoke bụ brother Joseph Okechukwu jee okwuru. O nwee ife okwuru maka ndị Igbo, ọ dị mkpa. Gee ntị ọfụma ma ị bụrụ onye Igbo. Gee ntị ọfụma. Ana m abịa. Let me say this before I round up. I'm being careful not to say anything that has not been planted in me to say. But let me say this. If you are an Igbo man or woman anywhere in the world, listen to your blood brother. In Igbo land we say, Nwannem, the child of my mother, even when you are from a different state. All these states and local governments are the creations of man. We are of the same blood. We are of the same tongue. We are the same people. You are my brother, my sister, and I am same to you. Mfogenozo as Ndi Igbo, you are one name. I drive around the streets of Lagos and I see an Igbo person selling something. I price it. Ego nekinele, all 10,000 naira, all 5,000 naira. That didn't go and go nego data. The moment I hear that Igbo, immediately, you say this how much? Then I will give you 20,000. I have done this countless times. Doesn't mean I don't love other people, but of course, you know, this is home, this is family. This is why I knew that the devil came to town when we began to take up arms to kill our own selves. That if you cannot look at an Igbo person and feel that emotional connection to them, the devil has possessed you from head to toe. That's why we say you are not one of us. Even if you are, something else has taken over your being and your soul, and we need to exorcise that from you. But you see, we have not been able to. So the chi of the Igbo people, the God of the Igbo people say, I have arisen. All those enemies within and from outside, I am going to arrest all of them and I am going to smash them one by one. You know, when I speak with authority like this, I like people to write it down and save the video. You will see with your eyes that I didn't just come to create content. I'm telling you, it is here, deep in my soul. If I didn't make this video, I would not be able to sleep. So if you're an Igbo man or woman anywhere in the world, please get ready. Make hay while the sun is still shining. Go and get property somewhere in Igbo land. Very soon, Ogadikwa very difficult to get property. The time for us to go home and look Chakokwa, since you will see what will happen. You know, in my previous video, I told us that what was about to happen, and I didn't even know that I would come to be making a video like this, that what is about to happen, that any governor in Igbo land that does not plug into what God is about to do, he will remove them. The best you can do is, while you are even though you came on a very corrupted platform, you must plug in and allow the same chi of the Igbos to use you. Otherwise, he will either remove you or kill you. It's cast on stone. It cannot be changed. Ọkwụna fụrụ ndụmọdụ nwanne anyị nwoke nye. Ọkwa ife ọkọwara ebe a doro anya, ọ gwụcha nọ n'iburu onye Igbo. Mana iburu onye Igbo ṅụrụ mmiri ara nne ya. Efu na ofu ife ka onye ọbụla na-eti mkpu ya. Kedu ife dị ife a? The root cause ebe nsogbu anyị si. Ọ ndị Igbo ịbịakọ ọnụ. Ekwuona m ọtụtụ oge na ife kọrọ anyị nwa bụ ndị Igbo kịta abụ ịfụnanya. Ụgwọ anyị ji onwe anyị kịta abụ ịfụnanya maka anyị dị divided so much across the lines. Religious or traditional, business or politics or to a case carry si anyị agbaka ọkpaka. Mana adị n'Igwe enwude ife a na-achọ. Igwe bika adrọzi. Anyị bụ ofu abụrọzi kịta. Ụmụazị aghọtara a na-ekwu ha na-efisi kpaka. Ije na ndị ofe mma na-asị ndị Igbo na-anụbu unu. A na-ama ọkụzi anyị bụzi objects of caricature. Ije n'obodo ndị ugwu ndị Igbo na-anụbu unu. South Africa ndị Igbo na-anụbu unu. Sọsọ maka na ya adịghọ n'ofu. India na-anụbu unu, Dubai na-anụbu unu, na-ekwu Cameroon ebe a, ma Ghana deport kwuo na ndị Igbo anyị. Hai, Chineke mere anyị ebere maka anyị nwa kacha eje mba. Ọ dịkwazie ka anyị nwa ka wee buru arụ.
mana ọ mana mkpụrụ mmadụ one ma one na-etu anyị afa maka asị na ofu aka rụta mmanụ ozu ọha ọnụ anara ofu onye oru azụ oru niile ka a na-ara azụ ka a jụọ na onwe anyị ajụjụ ọ na ya enwere ụlọ ka efebata na ya ama na be anyị why can't we go back home? Ọ ife m na-ajụ maka asị na ka be onye adị na ọ na-ana be gị dị mma ọkpọta ndị ọbịa kedu onye na-edozi ebe anyị na-agbaje ga-efe mere na be nna eme xenophobia ohi itiri ndị Igbo metụ ngwa afịa anyị metụ akụrụba anyị ebe ọ na-eme deport anyị nwere aka n'ọnụ ọgụgụ ije na prison anyị ka n'ọnụ ọgụgụ anyị na-akwụgharị na-efegharị ka nkukurubụba na mba ụwa niile ọ dịgwazie ka ndị na-achị efi ọya aka anyị mma maka ndị nke ahụ enwere ụlọ the nomadics ha enwere ụlọ anyị bụrụ ọfọ ogeri na-atọ na mba mbịa na-etighe anya azụ mgbe a na-eme ọgọst mitin ụmụ nwaanyị ezukọ kpaka oyi esi wee dịrị obodo na mma erie ji ọ na-atọ ọfala ọ na-atọ age grade ọ na-atọ Christmas ife niile na end of the year party get together oge a ka eji enwe reconciliations chai anyị Igbo abụrụgo shadow of itself. Kedu ife anyị agwa ụmụ anyị ajụjụ nna ajụ nye ọkụ amụnyere anyị n'aka na-achọ ịnyụnarị anyị kedu ife anyị akọrọ ụmụ anyị oifeọjanwụ na-ekwu anụ m agbakwunye ịbụ ezigbo mmadụ a na-eti mkpu ya enwere ife o nwere it costs nothing to be good. It costs absolutely nothing to be good. Absolutely. If it requires also patience and sincerity. But it costs everything to be evil. It costs your life, it costs your property, it costs your freedom. Mena na na-eme ife ọjọọ enwude ga-atụ gị nga ụfọdụ na ebe anwụfuo mana ịbụ ezigbo mmadụ enwere ife o were gị n'ahụ ọ adịghị achụ o nwere ife ofunarị gị aka gị dị ọcha enwude gị bụ gị ife imerọ ifude enwe Chineke na-asa okwu enwe chi na-asa okwu otu aka ọ dị n'ọgba aghara agha niile a na-ada n'etiti anyị bụ ndị Igbo o nwere ife ọ cost to make peace. It costs nothing to make peace. Also iwepụ ego iwepụ pride but it costs everything to fight war. It will cost you your money, it will cost you your health, you might be injured, so war. Where's the way na-eji ebe a na-akọ ọnụ mana imeki peace it costs nothing. Ama na onye chịrị ụmụ chịrị ekwurekwu onye ka anyị ji eti okwu ndị ọnụ ofu nwaanyị mụrụ ụmụ nwoke atọ wee baa nke etebat baa nke aglibat baa nke ọzọ albat mgbe si na ọ dị ka onwefe ya na ndị bebat ji ife aba ajụjụ ya jụ onwe gị eme n'elu ndị Igbo eme na ndị Igbo ọsọ anyị nwa bụ ụdara mụtara nwa na-apịwa ọnụ ọnya ka m ji wee na-agwa ndị ọchịchị anyị na onye achị nwụrụ obe ya ekwesịghị ichi obodo ihe ejegodu chi ya be gị ewere ka nkwọ Nnewi dị wee maka mme market ya dị ka anyị nata na ụlọ ụmụnne m onye nọ n'ụzọ anarụbọ be ya ife chedo ndị Igbo n'iru erika ka anyị bido n'ụtata wee gbawa mbọ maka na arụ ọnwụ na-azụ bara ụmụ ọ na-adakwa ọsịsọ ka anyị bido n'oge akụnụba anyị efesasị ka ọbara ndị Igbo efesasị ka ife na-anwụ na ngaba aja ama m ndị na-akpọ m ndị mụ na ha na-ekwu ọtụtụ dị helpless many nọ na hopeless triangle ụfọdụ na-anwụ na agony gnashing their teeth excruciating pain a na-eme anyị n'ụlọ a na-eme anyị na mba. We have to take the bull by the horn. Okwu a na-ekwu onwere nke m adịghọ na ya mana udu mmiri mana ọkọchị ife a na-ekwu okwu abụ ifu people of like minds enwe ike bịa ka ọnụ ka ka anyị esi wee dozie ebe anyị ọnya ka anyị ji etinye some structures in place ka e nweta kedụ ife ya na-akpọkọnata ndị nwere good interest of Igbo land at heart ọ ife anyị na-eme ife a ọnya ka o ji dị mkpa ọkwa m na-ama ụnụ mana afịa bụrụ ife a na-arụ ebe ọbụla ịma nọkọta na-arụ kasị afịa otu esi arụ esteti maka gọọmenti na-enwe afịa ofu onye adịghị enwe afịa aka obodo na-adịkwu n'afịa ọnya ka anyị ji ekwu maka Lion Business Park na-agbanyeghị na ọ bụrụ ọsọ afịa ka anyị na-arụ ụnụ fụ plaza nke arụ na-aba ọ maka steeti ọ na so na nwe ya ụmụnna nwezu aka ilo na-asị ya na ka e wee fe ya emekwa anyị Igbo ka ọ dị ebube ọ ife nọ na ya ọtụtụ ụgbọ m na-ajụ m na nke aba na ọgwụna ụfọdụ na nke a na-ewecha anya ya ị na-ekwu okwu nke aba amaka mana ebe nke aba dị otu a ka eze maka Lion Business Park ka ọ ya dị nne ya ka ọ na-aga ebe a na-ede master plan nke a dị 22,000 shops ịfụ ka shop ya ha 22,000 phase 1 enwezikwa plazas enwere warehouse 40 square meters ọ ya dị 30 na block shop a ya dị 112 na each block enwere amusement park ya dị ebe a enwere residential estate God's Agenda residential estate ebe a ka ọ ya dị enwere shopping mall enwere international school enwere world class hospital ya enwe every equipment niile achọ n'ụwa enwere football pitch enwere tennis court
enwe flyover batara ebe a from Enugu Onitsha Expressway na access road awara ọfụ nke Governor Peter Mba na-eme asphalt ya kịta una for the billboard or just one pole from express ebe a na-ekwu dị na custom toll gate na 9th mile n'Enugu State ebe enwe the best water spring water onye ka the whole breweries ma akwara Fambaka ji wee dị situated ebe ahụ. Lion Business Park, the first of its kind, enwebeghị ebe nwere ụdị a, enwebere ebe nwere ụdị a, the best of the best na ebe a Lion Business Park kwụta sọsọ 750,000 naira sọsọ ya ọgwụna agbatịarụ gị nke fọnụ n'ahụ. Kedu efe ka na-eche nwanne m 750,000 jụọ ndị nọ na grupu a ha nwere eji aka ha akpọta mmadụ ofu ahụ na ụma eji wee bido ya anụbọrọ kpakam ife niile na-agara onwe ya enwe relative peace enwe absolute sanity and tranquility. Ife anyị na-arụ ebe a bụ microcosm of heaven eminiature. Ife anyị na-arụ ebe a alụcha mba ụwa bịa na-enene amusement park dị ebe a bụrụzi nke ka eji etinapa ka eje ebe a onwebere ebe ọ dị n'ala Igbo 5-star hotel enwe ebe ọ dị n'ala Igbo ọtụtụ ife na afa bụrụ 5-star. Ife anyị na-arụ ebe a na ya na the master plan na the prototype na ka o si aga kwụta sọsọ 750. Onye ọrụ na-asụrụ ana ya atọ ọka onye batara kịta abata n'oge o gburu ya na ntụ onye batara kịta ịtụ ụtarị ya atụ ụta mana agbacha Disemba promo mechaa New Year agwazie gị ife a na-ele mbekwu n'eke ịnụ ụda ya onwezi egwu a na-akụ ị na-agba ọ maka ịkpọ m n'ekwentị na-asị na ewecha na nekwa kịta ma enu ma na ha nchekadị enu amakakwu ịfụ ka esi wee lụọ ife a ịfụ na ị nọ n'enu ọ dịka onye kacha mma 750,000 naira ọ bụ na ọ nọ na promo price nke fọ na-agbatịarụ gị ya n'ahụ kpọọ na ekwentị ndị God's Agenda Production ka eti gị na Lion Business Park ka ọ bụrụgodị ife anyị ji wee na-achịkọnata ndị Igbo maka ibe na grupu a agwa gị na ndị Igbo ya nọ nwa otu a na-atụ alo enwere ife dị ka ịkọ ọnụ ụfọdụ ekwetara ọ maka na anyị na-ahọrọ mmadụ ahọrọ anyị ada anụ na ọ dị asaa wee na-akpa ọ bụrụ achịkọta ekwe ọnụ ka anyị na-eme kama na ọ dị potential investors ọ bụrụ ebe ndị ejenti na-abịa wekwara na-eme ha legharịa ya ahọ na abọ na ịtọ mba nke a bụ onye bịa ọ na-akụnye mkpụrụ efu ka ọ na-amị a na-akwado ịbanye ebe a ahọ na-abịa abịa. Kedu ife ka na-eche Lion Business Park enwere ndị bịara ebe a ma German Consul General unu ya afụ ebe anyị na ha nọ ha wee na-ekwu na ndị Germany afụgo second base na ha afụgo second base na Lagos adịghị overcrowded ha wee bịa ebe afụ table land bịa ebe afụ 2,000 hectares of land millions of plots first phase of shop 22,000 enwere trailer parks enwere kedu mention it kedu ife ịchọrọ na city ma nweta ebe a ebe inwe ike nọ complete 6 months eme apụ iro the best of water ada achọ mmiri achọ inwe ike inwe shop ebe a nwee warehouse 40 square meters ebe na-adọba afịa gị nwee shop ebe na-asampụl afịa nwee residential building bungalow duplex and block of flat ibido ebe a na-azụ afịa ebe a atụnata container ebe a free trade zone eme akwụ 1 naira a na-agbazi cargo na Ọnịcha free trade zone agwọchacha mmiri ndị ọzọ a na-agwọcha ka efe ọzọ aka na-akọ kịta ịkwụnye ụgwọ a 750,000 ịbụrụ gị member of the park iti ibunata container gị ikwuo ma ọ na port ka ọ na papa ebe a ka a ya eme ya inspect custom eburu container ga-abutere gị ebe a ama mmeghi ya eme akwụ 1 naira ọnya bụ ife dị iche dị ebe a ọ bụrụ ọsọ afịa ife ọbụla a chọrọ n'obodo dị ebe a gbara ọsọ ka ị bịa tinye ego gị ka ị bụrụ a member of this park ka ị ghara akwa na ngaramarụ zisa ihe onyonyo a onye nụ ya ka ọrụ nwanne ya aha m brother Paul Chigbo ka ọ dị o nwere nnukwu kọmpani na n'ijide ebube n'aka na-ekwu n'ụwa niile fabụ ọganiru ndị Igbo n'isi ife dị mma na-adịfa mma God's Agenda Production ụwa kasị akasị na ndị amarozi aka ma ncha God's Agenda Production n'unu zuru ka eme n'ịchọrọ ịrụ ụlọ dị mma n'elu ụwa kpọtụrụ God's Agenda Production na fabụkwazi God's Agenda Properties, God's Agenda Estate Management, in partnership with Lions Business Park, God's Agenda Cosmetics Business, Indiomani Jejemba, God's Agenda Foundation, God's Agenda Media, na fan of n'ihu akwụkwọ dị iche iche jee na YouTube enwere God's Agenda TV iwe lutezie na Facebook God's Agenda Production
ife dị mma o. Ị chọrọ ịlụ ụlọ dị mma ọwa afịa ka ị chọziri ịlụ nụ ọtụrụ God's Agenda Production na fa zuru ka eme well registered and well verified. Ịlụsi ụlọ akwụkwọ dị mma nụ kpọba God's Agenda ka fa butere gị akwụkwọ ụmụ akwụkwọ ji agụ akwụkwọ nụ. They are also into book distributions in all schools. N'ọkwa na onye ụka ọfụ n'anya ọ bụ na ị chọrọ ịrụ ebe obibi ụlọ dị mma ka m gwa gị ndị ga-akpọ God's Agenda Production. Ọ bụ afịa ka ị chọrọ ịlụ chọba God's Agenda na fa na-eme ọfụma God's Agenda Production. Afịa ọma na-ere onwe ya ndị God's Agenda o unu zuru ka eme God's Agenda Production. Ife ọ bụ na ị chọrọ ime ọtụwa God's Agenda o na fa na-eme ọfụma God's Agenda Production. Maka na ife agbanaka n'elu ụwa na ọjọkwa igogbele ya o God's Agenda ndị ọma God's Agenda Production.